be so. You're a beautiful woman. Oh, yesterday. Homely girl. You used to be so lonely. You're a beautiful woman. Oh, homely girl. I was the only one to work hard. Yes. Ụtụtụ ọma. Ụtụtụ mara nwoke mma. Ụtụtụ mara nwaanyị mma. Ndụ mmiri ndụ azụ. Ndụ nwoke ndụ nwaanyị. Onye afọrọ tata asụfụkwa ya echi. Ọmụnwa traditional nwoke dị nwa udude nka kingdom. Omenala na ọdịnala ụnụ. Omenala na ọdịnala ndị gboo a ga-restore ya. Adị onye ekweghị o ji emecha kwete. Ụmụ Israel ga-adị very strong to be able to defeat their enemies. Ibe ahụ nkwa na-ekwu ụnụ. Anyị anaghị agbara anyị egbu ọnụ. Owu ha ji ha akpachakọsị egbo mee eme gịnị agba adaka. Anyị nwawo Zion before Ebuka Obi fụta. Create a fake Zion o created na 20 ihe ma zaba Zion. I na document every down thing menu. Forget ye on a court okay on a court. Okwe believe ọ na-eme. Ma legati mu ye. Eja gwando legati ma na Nigerian passport anaghị arụ ọrụ na Germany. And they know Europe colonized Africa. And the only wanna be here. Na-ekwu okwu dị ya ọ na-respect ye. Because unu na-akpọrọ ndị ọcha isi na ọnụ na-ama na enwere black Germany and black bend ọcha ahụ unu si. All this discrimination unu ga-abịa na court kọwaa ya ọfụma. Unu ga-abịa na court kọwaa ibe ahụ ọfụma. Ka nwetakwa ndị na-edere m Zion you move here. So abe ka anyị gụrụ na abe echede because Ebuka Obi si na ndị ọdịnala ọ na-akọwaziri anyị na echi ime omenala ịsụba Igbo sọ nsọ mana ha nwawo Christianity ga na-asụ English. Christianity ndị wetere Christianity kedu ndị wetere Christianity to Nigeria ọkwa Rome. Ndị Christianity kwesịrị na-asụ Latin. Ebuka Obi kwesịrị na-asụ Latin, o kwesịghị na-asụ English. O kwesịrị na-asụ Latin. And o nwere ibe na-emenụ ndị Nigeria ọ ndị Igbo na-eje ụka wụọ mụta ọgbakarịa. Ndị Igbo na-eje ụka ọwụ na-enweghị ike ijebe ụka ụnụ nefuru ndị omenala anya. Ụnụ na akwụkwọ otu ndị Muslims si emere onwe ha Muslim ha. Ọsọsọ ụnụ wude people nwere religion na Nigeria. Enwere Nigerian Muslims and ha nwa more popular and inweghị ike efu ka ha na inweghị ike efu ka ha na-disturb anybody. Ebuka Obi ka na-eme ikwu ụmụazị. Inweghị ike coordinate people. Look at ihe ọwụ na ị na-eme iti ndị omenala anyị sị gị emenike eji ike. Even Jesus Christ one ị na-eme ihe a criticize Jesus Christ gwa ya okwu dị iche iche gbukwuo ya egbuo sef ọgbahọrọ ya ọgbahụ police. So ihe a wụ the act of weakening the people and ị gaghị evubata ọgụ n'ala Igbo. Ị na-eme omenala ndị bụ na anaghị eri eke nwanne ihe niile awụ ihe ị mere abandon ị chọrọ ije enigwe and that is what you believe. It disturbs the Ndu believe in reincarnation. It believes in the people that believes in reincarnation. It deceives in her. And they are violent anywhere. All this umuazi imegen a lot of Ndi Igbo. Ebuka Obi mere a lot of Ndi Igbo. Fa na ha azazi ezigbo afafa. Because ha ga-eji fake name na aga na-eme Zion move. A lot of people on Zion, any set their brain, set their memories. Those is here because had the same again. Wama ukone any court.
legal team Ebuka Obi sue me to any motherfucking court. Achọrọ m isoghari o. Achọrọ m ka unu kpụgharịta nsụmọ. Ka m kụzitere unu nwa obere ife because when somebody who go to school, this one I get to legal teams. Somebody who goes to school, who claim to be educated, is now calling somebody daddy and praying. My brother, if you're in Germany, you lose job. You go in England, you lose job. Or you may gafa. You may not Nigeria. Look at Russia and Russia and Ukraine now. And do Russia now supply Ukraine oko. Mana Russia caught to cover. Look at Nigeria and Niger. When I caught one oko in Niger. So, some of thinking on and how I lead you to anywhere. And there are many people get disassociate you from one. Can you move far? And when many graduates in Nigerian university graduates, after graduating from university, they cannot afford what they practice in the school. One Nigerian school, which I call Vologe, in a bebele, onye chori stand on his own, ne nyelo ne melo nwe ihe, une jeko no kwa ihe. Ebuka Obi ume Jewish man, and I don't know Dimborg here. Our ancestors must stand also. Odeka police also kwala gbo, odeka lawyer also kwala gbo. Ubo singa, achoro nke kporo munwa, achoro nka legati nga ha Buhari ya mka nchefutara ha Jewish lawyers. Achoro nka ogoga asetie, ka ngwazie ge na Romans defeat Israel, and Ethiopia was not conquered, or colonized by anybody. Ka ngwage that na achoro me gwado to those you are, achoro me teach that your legal things in obere lesson. Legal team Ebuka Obi gba ma akwụkwọ na court Germany. As long as Ebuka Obi can criticize omenala na ọdịnala Igbo, nna onwe ha ebe unu ji azụ eje, gba akwụkwọ ha, address nọ na Facebook. Address nọ na Facebook. Respect our ways of life, respect our ancestors, respect our culture and the tradition. Focus on your Christianity. Can't you hear something? Legal thing sue the court. Sue to court. Ebuka Obi no keto when any message you nwere, no preaching. No message, nothing. Every time Omenala people on a criticize and then nana Ebuka Obi ogunwa your ancestors. Because I believe in reincarnation. Go with the man and reincarnate in your own family. And if you don't know what to do, you do what you don't know. So this thing you are dancing, this tune you are dancing, your people have to tell you and they don't want to hear. Now Nigerian lawyers, if you give them money, they take your money. They like money. If you give lawyers money, they take. So they will not ask you the source of the income. Even though anything you do to make the money, they don't care. As long as you're giving them money, they will call you daddy. But leave us alone. I'm asking the whole world. I am asking international community. I am asking everybody that can listen to me to please tell Ebuka Obi to leave the traditional people alone. Nigerian authorities, please kindly tell Ebuka Obi to leave Igbo culture and tradition people alone. He said that we don't know how to read the ABCD. That if we are talking about Igbo culture, we have to speak Igbo only. But those who bring Christianity in Africa do not even learn African languages. They bring it with the Latin. And later they started translating everything in everybody's languages. Can't we translate Igbo culture and tradition in every languages too? We are growing up. And Ebuka Obi is trying to bring people down. Ebuka Obi, that means you don't have any topic, you don't have any content.
Apart from criticizing Igbo culture and the tradition, you cannot move forward. And the legal things, all these legal things, you're giving money, they want to support you. Let them come and take us to court now. Let us go to court and address the issue. And I stand in what I said. Ebukobi cannot make a blind man to see. He cannot make a deaf to speak, and he cannot make a dumb to hear. I say it. And if you go to court, I say it again. A, B, C, D, E, F, G, H, G, H, I, E, J, K, B, Q, L, M, N, N, W, N, O, P, R, S, Š, T, U, O, V, W, Y, Z. Okwaya mwa agbeche de wanago. A, B, A, B, okay, A, B, C, D, E, F, G, B, H, G, H, I, E, J, K, B, Q, L, M, N, N, W, N, O, P, R, S, Š, T, U, O, V, W, Y, Z. Ivo kwatra ivo wanago. Why people enwe topic? Why people enwe topic? Ebuko obi enwe oje gbo police. Police ije tiko ikwo umuaze bono, ije tiko ikwo this Nigerian police na travel back to Togo. All these Nigerian lawyers. Gochara akwụkwọ na travel be anywhere. Ị ga-eti ikwe na nsogbu. Mgbe lawyer nwere degree pụtara tikata mandate gbaba daddy. Chai na ma ko ikwe kese mo n'ime file. Ebuko obi nwe topic. Ogwe topic, in fact, every time you will do if alo, my police, my lawyer, my ihe but if alo. Ebuko obi anyị nwa ụmụ Israel. God very strong, I will defeat all our enemies. Kangwazie gị. Omenala Igbo enweghị ike enwu. Also go to Nigerian lawyers and the police and the army. Because iji army na secure your onwe gị. Wee lawyers na agba ndị mmadụ akwụkwọ. Were police na akpọkọrọ ndị mmadụ. Ọ gaghị stop anyị. Ana m ba agwa gị ihe na agwasị gị ike. O nwere ibe m gwara gị mee na-emebe. Ọkwa ịgwago your members. Na ụkwa abajecha okwu ba na-eme ha nwee legal team. Ọkwa ikwugo ya. Aga nna agwa gị before ikwe ha ekwu ya. Ebuko obi awụ caterpillar and okporo m igwe steering m igwe everything nọ n'ife ime m igwe nweghị loba nọ na ya and anaghị m afụta anyhow mfụta anyhow to God who made me and you mmadụ ndụ enweghị ike ịkwụsị m ị mara ibe na-aga ịgbakpuo na Zion ga ahụ kpebe ekpere kpesiwe ekpere ike yoba Chineke bọsụ ndị ka unu nwee ike dutu holi na-ekwutu eziokwu na-ekwutu eziokwu mgbe people do real without fear onweghị onye ga-stop nwu ha ka m gwazie gị ihe ị na-eme enwere ekwensu
na-achọ ha ka people nwere onwe ha. And the ekwensu aha dị ụjọ because all mana the people stand there on their own. Ha enwe ebube nwe ugwu. And do ibe ahụ ibe na-ewe ekwensu ahụ iwe. Then ekwensu ahụ shikwuru ike na ụdị nke ya. Na strategy ekwensu ahụ ịkpasu ụmụ Chineke iwe. Ị na-eme ka ụmụ Chineke mee ibe ekwesịghị ime ma ọ ka ha na-afụ ihe ekwesịghị ịfụ by force. Mana ọ gaghị penetrate nwe ụmụ Chineke because nna fa dị very strong. Ebuka Obi ifuru legal team gị, ifuru police gị, ifuru ndị amị gị, na ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibe ya. Agara m school n'obodo a ndị ọgụ nwa utretin nwere m ga-akpọrọ gị kpọrọ ma legal team gị ahụ, kpọrọ ma police gị ahụ, m ga-akpọrọ everybody. Iwe disturbance to international investors. Anyị nwewe ụmụ Igbo. Some of us we Igbo Germany, Igbo America, Igbo Canada, Igbo everywhere. And anyị nwachọrọ develop our land. Anyị akọnka go botu ibe ahụ na ibe ahụ nonsense ya unu na-eme. Anyị akọnka go na Western world ka anyị nọ jide Bible ahụ na-agụ na Nigeria gbuo anyị ọgụ. And omeghe onye fụtara nọ. Anyị bụ n'isi omenala na ọdịnala anyị enu. O nwere polisi anyị kpọrọ. Awụrụ na ịchọ ka anyị kụziere data your legal things ibe anyị ga-akụziri ha ife. Were ezigbo afa gị na ọwụrụ na isiri ike ị na-emeze ya you move. Ọwụrụ na isiri ike were ezigbo afa gị dee kọmentị ya ibe ebe a ka ngosi gị ibe traditional work dị m na-eme ndị mmadụ. Anyị nwewe ụmụ Igbo and ka ngwa gị ịpụrụ ọbara nke mụnwa anaghị m etekwe bleaching cream. Ị nweghị ike ife any sport dakịdị ọ dị anything na aka ihe a anaghị m arụ ọbụ cream. Ọ ka ị mara ndị mụrụ anyị nwa na amụsiri ya ike. Anyị nwere gene of every ndị na-akpọrọ isi n'ala. Ọ bụrụ na black and white mụrụ traditional nwoke dị ọma, traditional nwoke dị nwere the gene of black and white. Nwanne ọ ga-stop ndị black stop ndị white. Ma ha mere ụlọ decree your freedom ya nwe ọsịsọ. Ana m awụ kwa ebụrụ ụnụ niile ji fake names. Nwanne m ga-apaki ụnụ na fake names. O meghe ebe a ga na-afụ ụnụ. Unu kpee ekpere ana. O meghe ebe a ga-recognize Nigerian Christianity. Ị na-anya omenala Igbo na-agafe a. Ọmụnwa onye izizi bidoro na-ekwu maka omenala na ọdịnala Igbo. Echi Ebuka Obi ga-dive so na ọ na-akụzi omenala na ọdịnala Igbo. Nwanne o meghe omenala na ọdịnala Igbo ị na-akụzi. Ndị na-eme ife na-emere onwe ha ife. Iwere police na ndị lawyer ma ibe a na-harass people. Ị na-defend your war. Woe to those that is destroying the ancient landmark. Woe to those people that is criticizing their ancestors, because we will never have respect for any people of the ancestors worldwide. Yes, you nweghị ike inwe any respect. Ị ga-emecha kwuwe maka omenala na ọdịnala. Mark ya my word. Ị ga-emecha soro ibe gị doziwe omenala, soro ibe gị taba ọjị. Mark ya my word. Ebuka Obi ji emecha waba ọjị. Ebuka Obi ji emecha gọwa ọfọ. Ebuka Obi ji emecha kwuwe maka orie na afọ na nkwọ na eke. Kwipụrụ ibe ọ ga-emecha asị bịa preach Bible. Ọ ga-eji indirectly vuru ife niile ahụ ovu a n'enigwe. Ovuru ya naba na okwu mmụọ be ha. Mark my word. Anyị akwụrụgo. Onweghị anybody ga-deceive kwe any of our people. Onweghị anybody. Any Nigerian police ti Ishi ebe ahụ. Ewele another police may arrest. Nigerian lawyers ti Ishi ebe ahụ. Ewele another lawyers chi gaba n'akụkụ. Watch again for that na. Every day Tinubu, Godwin na Babio na your German government. Habia na hana work together. No Germany is where the largest European economy. Otoaka Nigeria is the largest African economy. And I be may invest there. I be I may invest the gateway and then Nagamala on the enemy police. I got challenge the lawyer on that illegal team. Ebuka people who know about our ancestors with evidence and the fact.
and ọwụrụ na ome nwa dibia ma ọ wee eze nwaanyị ma ọ wee eze mmụọ ịtọhatara ya gwago village ya ka anyị jee dị aga mee investigation mara na onye ahụ ọwụkwa ibe ọsọ na ọwụ because RNG anyị na-eme adịgo too much. RNG dị too much. Ọ dị eze nwaanyị ọ dị ife anyị na-eme acting ọ dụghị real mana act zire na our culture and the tradition. Ihe awụ challenge to your legal teams. You're bringing Igbo people down. I want investors. Bịara ka anyị develop data ya n'Igbo. Ndị Yoruba ọ na-eme ibe ahụ ị na-eme. Ọkụkwa ha nwere Christianity. Ndị Hausa ọ na-eme ya. Mana ọgụ nwa na-eme, unu na-eme ya. Synagogue ka m gwa gị, synagogue wee Jewish temple. Mana unu nwawo ndị Nigeria na-eji odo states eme 419. TB Joshua ka TV Joshua ọ galụọ Christian church dee synagogue of all nation. Mana synagogue wee Jewish temple. Ihe ahụ ihe o ji were gwuo a lot of people wayo. But mgbe anya anyị bari ebe ahụ ọ ga act ya movie na ọnwụọ na ọgbafu ka hapụ ijide ya. A ga-ejide ya gụnwa na anyị gago za Zion. Ịga na za Zion. Ịmaha na traditional nwoke dị we Zionist. Mana ọnwụhụ Zion nke go. Iwere dịte na-ekonokọ ife ị na-ekonokọ na Nigeria. Ebuka Obi sọnsọ mụnwa ga-ejide ma ndụ legating gị na mkpụrụ amụ. Ma ndụ polisi gụ ma ibe gị niile. And ife ọwụ na m gwara gị mee imeghe ihe eshieke ma na the end of it ma ha mee ya. Unu ejizi na apa people edi fraud mmadụ. Zion awụhụ Christian name. We started from Enoch. Build a temple, build a city, call it a Zion. Guy, etiri me na Google, etiri me na my page, akopitara me na Google, the meaning of the Zion, the name Zion before you, the people, the children of the Zion. So he na-eme confusion. Obi odika mmadụ ọ na-aga against Zion nke ya nwa. Mana Ebuka Obi ihe na-eme dia, it's not Zion. Zion wu onye na-ebi ndụ with the truth and the honesty. Omenala na ọdịnala nri. Omenala na ọdịnala traditional that is the Zion. Ịgwa mmadụ eziokwu ọwụrụ eziokwu. Ikwu okwu ka ahụ ofu ibe ahụ ka o ji awụ n'ụtụtụ wụrụ n'ehihie wụrụ na mgbede wụrụ n'abalị. Onwe onye na-eme nhachagharị. Onwe onye na-eme nhachagharị. Ebuka Obi ichi iwe Christian, iwure Christian, iwe born Catholic. Icho ime ife Zion, idobe the rules and the regulations of the Zion. Echi ụmụ ibe anyị gbara ọsọ na legati nga asị gị na ị na-eme against nwanne onye legati m ọwụ na ga-afụta zuzuo otu God amachasị ya nga ife iji were wụrụ ba Nigerian Bar Association achụọ ngụ n'ọrụ ọsịsọ. Unu na-emela unu na-eme na unu lawyer. Gịnị wụ lawyer? Kuchi lawyer ka unu fụtara eme nwanne jenu baanụ n'ime unu Christianity isi onweghị ibe gbasara unu die. Onweghị gbasara unu with mandate and onweghị ibe gbasara unu die. Ọ bụrụ na unu abaghị unu and ọ bụrụ na Ebuka Obi gecha this my video or continue na criticize the traditional people are standing. Na ịmara na nga ebido kparịba ma ụnụ nwa niile tegefula awọfụta ebe asịrị ụnụ nwa wo legati ọkwa mmicha ụnụ egwu akwụọ m ụnụ ka onugwu ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị n'ebe ahụ. The lawyers fata ibi ya ime ihe mmadụ gị nọkịta abụ wee mekabe nwoke dị ijeze mepe chọọchị baa ya emekabe nwoke dị mezie memba bezie fight original emekabe nwoke dị nna ife ahụ 419 in the highest order. From a lot of people gachara school as lawyers. Foto mehe ibe nwe ha job pa nwere. Faso ba agbawa ọkada. For a lot of people na nwere the knowledge of a school. Only that na how money miss road. You got a certificate so that lawyer.
take no serious time otu si eme ihe a. Anyị nwere Malcolm isi traditional lawyer na-ekpe nzu n'anya were abịa na tribunal ka so tribute ọ na-abịa dị ya wit ihe ma so anyị na everywhere enweghị ike n'inwe need hiti mmadụ ụjọ. All fear is gone. All fear is ndị ọ na-esi agụ ya. All fear is gone. You can see I kept the future. Chineke, your life is now a living cause because he live. Because Ndi Igbo live, we can face tomorrow. Ancestors live. All fear is gone. Because Ngwamala nna ya marago Ndi Igbo niile nọ n'elu ụwa urugodo nzuke tronana na ncheta nkebe ife ga-eme na be ha. Nakwa na-agwa ndị lawyers na ha bidokwa ịgba mmụọ ga ọkwasịrị gede makwa onye nsị ya eje na-anara Ebuka Obi ego mana mgbe mmụọ ga-ebido degefubu na ahụ ebe na nwoke ji eto ahụ ma nwaanyị adaibi nwaanyị eto ahụ nwoke adaibi mgbe unu ga-ebido rịaba ife unu ama ha anya ya mgbe uji ahụ ije ụlọ ọgwụ dọkịta asị gị na onwe ha ife ọfụrụ mgbe ị ga na-arịa different kind of things makwa onye agbara ya adọ na agbara mana nwata dọkịta agbara aha agba ya unu nwapụtara nso na unu nwa ndị legal teams ibe a unu okwu na-agala unu ibe a nakwa emewe ife mmụọ maka na ọkụkọ tụjụọ ọnụ elobe ya ilo amụmibe ji na-agwa ya na ihe a na-eme ife awụ ife mmụọ kama ije anara ego ahụ Ebuka Obi ji enye gị ije mee ife ga-enye gị nsogbu kama ije evurujuo afọ dachie ụzọ ọ ka mma na iburu ọnụ wee nababe gị men investigate ebe ndị ahụ si eweta ego ahụ a na-enye ụnụ maka ịkọmand the children ụmụazị ndị ndụ involve na ego ahụ command ya spirits. Amụkwara m as a Jewish man amụkwara m otu esi eji kandụl agbalite mkpụrụ obi ndị nwụgasịrị ya ma ndị amụ ma ndị agha ama ma ndị unu disappointed were nwụọ anyị makwa na-esi eme ya wee ife so anakwa m asụ onye mere ihe ọwụ na iwe legal team enwekwara ibe iji wee gaa against ife agaba against you unu na ọ dịka unu ejebe ga ebele ọdụ unu ka mmụọ be ya anaghị arụzi ọrụ mgbe a ga-ewere keesi unu doyi na mmụọ n'one ma ọwụ one unu ga-atagidekwa afọ ya ụwata ụwa unu amụkwa m ihe njin agwa ya unu mgbe a ga-ewere ikpe unu dobe na mmụọ unu ebido nwebe ọgbọ aghara nke unu nwegodoro enwedu SS na iwecha $1 to $1 ego one ka naira na dollar ife isi ike nọ na Nigeria olubere ha unu amabeghị na mmụọ unu na-anụsọ ọgụ na-eme ihe unu amaghị na mmụọ unu na-anụsọ ọgụ na-eme unu ihe hit gagodo eme unu nke wive a lot of people ga-disappear na ife na-acha ịbịala unu because unu ahapụgo ebe unu kwesịrị ịgba mbọ je na-ewu ife na-ewu ha unu. I wish unu ga-travel to Western world ka unu do mentally educated. How many times did the Muslims say Imam arrested anybody? No time. These people get make all this nonsense unu na-eme were iwe join ya these Muslim people because they are peace. All the time unu na-emebi isi bụ unu doka ihe a most of mmụọ be anyị find peace to these people. These Muslim people are very good and they can't discriminate. They can't have okay. Any day you will join here, it would be the same to them. They don't discriminate. And the meaning of Muslim total submission to the Almighty, which means it's almost here in our practice by Omenala na Ọdịnala Igbo. Onye na practice Omenala na Ọdịnala Igbo n'ime mmụọ na eziokwu na ọnọdụ ka Muslim is total submission to the God Almighty. Finish. And they are Allah, which means everything I name Medenana. Allah Igbo. Na
I think about this. Owo no mmụọ ziri ya ozi. Igbo ya Muslim. Muslim. I've been thinking about this. Ozi mmụọ zi ego ozi ọwụrụ Muslim. Da na-akpọ isi na-agosi na no na aha. Na ndị na aha ka anyị na-eti ọfọ. I've been convinced, and these people can know. Ha can know nwaanyị for dịka okeke nwoke dị. Na nwoke dị and all the thing. They maintain every motherfucking things. Ụmụ nwaanyị be ha ka dị ka ezigbote ụmụ nwaanyị Igbo. Then ụmụ nwaanyị Igbo today wa trouser na-ata anụ ọkọ ijide ibe ndosa. Na awa trousers. Ụmụ nwaanyị be ya na ha awa trouser before. A na-ekpuchiche onwe ha ka ndị ugwu. But I have seen ife aga disaster, ife aga emebi ya n'Igbo abịago. Ọ ga-esi from Lagos na-ehuru ka mmiri bata n'Igbo mebi isi a lot of n'Igbo. Ebuka Obi any day ị ga-ekwukwa against omenala na ọdịnala Igbo ebido mkparịba ya ebido gwaba disi legal teams go okwu because anaghị m anụsọ ụmụ boy ọgụ ọga ka nna anụsọ ọgụ mgbe ụmụazị rekruturu na-abịa na social media ma na-akparị m ọ mgbe a ka m ji face gị mana kịta na ị na-efesi ndị omenala ịgbapụtago legal teams m ga-efesi that your legal teams m ga-efesi that your legal teams ududenka lawyers activated omenala na ọdịnala Igbo lawyers activated international communities lawyers activated and the annual one akete enegna mala na every motherfucking things he wofutara will be investigated from international community at the movement of that people until I have to God of Zion has alwolo illegal asylum by in a help less privilege no na be nwe ho munna inele even in now we alụrụ arụ abịa ekpoko no people akere mo na ife na eshiri ike omeghe onye na-enwe ha ụmụnna onweghị onye na-enwe ha obodo ani omenala na ọdịnala Igbo enweghị less privilege onye ọwụna nwere ndị onye ha si enweta help na ụmụnna ha and ife a na-achọ ka restore kwa ka onye ọwụna nwee ike na be ya ka onye ọwụna nwee ike na ha chikwa ba otu ha si ebi ndụ tufu ndị ọcha abịa enwere otu esi help everybody enwere orientation and integration enyere ndị Igbo ofukwichi me kpọrọ boy ya people na akpọrọ boy na akpọrọ their relatives boy all from me help people for ya now aya na ha eme ihe less privilege or ihe ndị a na-enyere ihe niile awara nji some of the people some of ndị ohi anyị nwere today na-eme charity organization and help people in the time of help people ị nwere ike itinye akaụntụ onye ndị mmadụ atụ ego emechi inye onye 5,000 werezie the other one rie ife 419 stealing by tricks in African ndị Muslims na-eme onye ọgwụ na onye Muslims nwere ebe o si enweta ihe nke ya they have the orientation so ndị ife mere na anyị enweta nwuhu ndị ọjọọ na ana Igbo ndị ọjọọ ahụ bịaziri na-egwere ego ahụ na-ehepụ ndị mmadụ ọnọdụ ka anene iwere egbe oje zuo ohi ozucha ohi ọ pụta ọ na-eke ya ụmụ nwaanyị na-azụ ụmụ nwaanyị ọ na-awụsa na-eje na ebe na-enyekwa dị ego ịnọ o jere je zụta ohi from ndị ọgaranya o jekee ụmụ ogbe enwere a lot of people na-eme by so doing ụbọchị eji ejide anene ka egbuo ya ndị anene zuru ife ha ga-ehe eti anene but ndị anene na-enye dị ego gaa like anene so no ihe unu na-eme today mana ihe anyị ji wee pụta ka anyị bụ ndị ahụ na-eme miracle ife niile ahụ unu kwuru mana Nollywood unu defeated ndị nna nna anyị with the Holy Ghost fire Holy Ghost fire Holy Ghost fire Holy Ghost fire Jesus wale emerie anyị ọwụ police na lawyer Jesus I command you to fall a fall kwa Ebuka Obi wale ife emerie ya as long as ị na-akpọ police nwanne imeri na jenu goro Hebrew na jenu goro mmanya na aṅụ ọwụrụ biya mkọ na aṅụ mmanya ibe ahụ celebration ahịa defeat ga Ebuka Obi and all the check-up and the Zions
anyị defeat go ha jee gwa legatis na anyị nwewo ndị ọdịda na edefeat ga-Ebuka Obi jee gwa legatis Ebuka Obi go and watch Nollywood mgbe eji Holy Ghost fire merie ndị nna nna anyị go and watch Nollywood ka ịmawo na onye na-amaghị ebe esere anọrọ nye ozu na awụ chọọ ịvọdị ozu obido n'ishi jee watch ya nke Ebuka Obi act kwuru of recent with Mama G ebe o ji horigo obe o mere ife ahụ o actere na movie ka anyị chọrọ ka o menwuzighị ya o je kpọọ ọnụ nwa nonsense nọkịta act ya movie ebe i meriri ndị nna nna gị oluzi mgbe ndị eji bakaba act movie fụtaziri na-agwụ na emerigwe hebe na ọ bụrụ na emeriri ya chuzuo date time and the venue ka emee for real ọ gbawa ọsọ ọ na-akpọ ndị polisi nwanne anyị anaghị akpọ polisi ibe anyị nọ reality defeated the fake the realities defeated the fake ọwụ na nchọ kịta anyị ime ndolegati nse anyị bịa kpọkọrọ mba nche niile je tụọba n'ofu alụsị fa agbagharịba tụtụrụ ụnụ niile nwụrụ ụnụ jee n'okwu alụsị tụọ ụnụ na-agbaba ọsọ ahụ uche ka a na-anụ ụmụ Israel ga-adụ very strong to be able to defeat all their enemies omekata ha otu anyị ga-esi onwe ha otu anyị ga-esi anọrọ dị ya so na emeriri ndị nna nna anyị obi adụ anyị mma Ebuka Obi anyị emerie nego with the power of ndị nna nna anyị all these things unu na-emewa arrange nọ isi iji Holy Ghost fire merie our ancestors mee ya ka anyị fụ n'anya na ife anyị nọwa ndị gbuo fụ n'anya ha ekwele ife anyị nọwa Igbo fụ n'anya okwele Ebuka Obi Igbo fụ n'anya okwele ka anyị nọ mee ya ka anyị fụ n'anya ọ ya ka a na-ayọ gị na-eje akpọ legal team Ebuka Obi biko gwa Ebuka Obi ka o merie anyị with the Holy Ghost fire and the Jesus ọwụghị ịkpọgo ụnụ nwa anyị need ha ụnụ we don't need ụna ịgbagodo anyị akwụkwọ na court anyị pụta ebe anyị ekwuo this is not a court issue even this story ga-adị ụtọ the story will be sweeter in the court gaa gwa Ebuka Obi n'ihe ahụ ibe a ga-eji mgbọrọgwụ na mba akwụkwọ mụnwa akpakọcha n'ife niile m ga-eji na-asụsụ echuzuo date time and the venue ya oje gbawa ụlọ chai nna ọ kara ịbịa ka alụọ ụka ka ọ fụ n'anya ka a chuzuo date time and the venue oje kpọwa polisi kpọwa lawyer kpọwa legal team nna enweghị m legal team ife mmanwụ na ose ọjị anaghị eji iji ifere to God who made me and you share ya no this video na ọ bụrụ na iwu onye omenala Chineke ibe anyị mmanwụ na ose ọjị anaghị eji iji ifere to God who made me and you ana-anarakwa m ofu mkpụrụ ose ọjị Ebuka Obi study where akwụkwọ studying the Jewish tribe of your country study these people Ebuka Obi study na study these people na-akpọ onwe ha the Jewish tribe na ya ihe ma with this ihe ị gaghị defeat mu ha and ha na-use Mossad enwere ike aka ọgụ a surprise ya go 2 times ije ha ama ebe ibere ebe gị si abịa ịkpọ police look at a hope of woman of God si na umehe onye nwere ike igbuni ya n'elu ụwa na o ji security ya aga ọkpọ lawyers ọkpọ legal teams ba na-eme mandate nwanne emedoghị mandate ya na-eme ibe anyị na-eme ibe mmụọ ngaga gbuo m n'ụzọ onye akwakwara m agwa ibe anyị na-eme ibe mmụọ isi na ụnụ meriri ndị nna nna anyị wute Holy Ghost fire nna akwadogo nwute nwa akwadogo nwute mkpụrụ ibe na one ma one choose date time and the venue ije kpọwa police o ịmara na na police ka unu ji meri ndị nna nna anyị ịbịa tụba asị
asị ụnụ niile ka anyị bịara decode. When Jesus defeated the religious leader, they called the Roman police. When I defeat the Ebuko be to God, evil on the Mekwe. A man evil on the Mekwe do legatim. Do legatim evil on the corner, and you can even a cool if anointing, if a Holy Ghost fire God make all the Biazlim. Ife Holy Ghost fire kwesịrị ime go nna nechara ma ọmarịcha nwata nwaanyị ahụ nọ di ya so ha nna anyị alaikọkwara m nke nwaanyị ahụ nwaanyị lọya ahụ dati nwaanyị nọ na legati bụ nne ọ bụrụ na edosa ngụrụ ime ka m mara na anyị nidiri nge nidi ka m wee gị n'ezigbote ọrụ bikọz ihe ị na-arụ ahụhụ ọrụ dati nwa mara ezigbote alaikere dị nwa nke lọya nwaanyị ahụ enidikwara m traditional lọya ọ kọrọ ọdịdị ka m chọrọ ịnụ nne ọ bụrụ na ị ka dịdụ single ị na-ene m anya mee handsome man 182 meter by ogologo so etofuru m etofu aka m Ebuka Obi na ejima ya ogo so ana m ete ude onye aga ịhụrụ ka ndụ ibe nna acha n'ihu ka nna aja ibe onye ndụ ka ndụ onye aka ndụ onye aka ihe ndụ ana m ete ude enweghị ebe oyi fanta ọbakok so ibe ka make introduction to the Jewish communities worldwide ka isoro ibe gị fụwa ụzọ afọ ibe ọrụ na-eme ụnụ nọ ndakọrọ their mentality so ụnụ na worship anyị nwa so ibe ka ntọrọ mee gị mvubata gị na ọmarịcha ụwa ka isoro ibe gị nwee respect ịghọtago onwe be ụnụ na-achụ shadow ụmụ ka a na-agba traditional nwoke dị nwa udude nka kingdom abụdị born under influence of ndị ọcha ahụ ji ụgbọ mmiri bịa n'ala Igbo that time with nwaanyị Igbo ha mitiri na that place so anyị nwe ụdị anyị nwe ka ejibe anyị na ọcha ụmụ Igbo ọcha ndị mụrụ anyị nwewe ọcha so mgbe anyị ga-asị gị na anyị nwesị Israel ma ọ bụ ihe a ghọta ihe anyị na-ekwu and as long as na anyị nọ n'ala Igbo Ebuka Obi ọka mma na ịhapụrụ the culture and the tradition of those ancestors of ndị gboo because they half caste ga-apịa wacha ụnụ azụ for the original ones ha mụtara ụmụ and all na ụmụ ha act in the favors of their ancestors ifu na omenala na ọdịnala Igbo ga-eguzo n'ikem ihe anyị na-azọ today ọ ndị nna nna anyị nabatara the Romans the Christianity in 19th centuries so this is the outcome of it ndị anyị nabatara be anyị asị ndị ọbịa na-akpọziri anyị police and the lawyers na-enye anyị intimidate kama ọ ga-eme ka nwụọ na court legal teams kama ọ ga-eme we are ready to die I am ready to be the first to go to your prison I am ready to be the first that will show my aggressive and my everything ọ bụrụ na ike nwere ike ga-asụwala omenwa traditional nwoke mana ọ bụrụ na ị nweghị ike ma ọ na o mere ibe a m ga-atụgụ na mmụọ before m abịaba na court ga respect people's ways of life respect people's culture and the tradition onweghị onye sị na ị gaghị awụ your Christianity ijegodo enigwe anyị ga-adị happy enigwe mepegodo ụnụ nara ebe unu si bịa we are happy why can't we live our life ever since anyị nabatara ndị ụka be anyị ka anyị agaghị every time a na-criticize ya ọwụ na ịnwe anwa criticize kwa ndị omenala na ọdịnala again nna m ga-apụta for you again m ga-apụta for you again focus ọ na-akawa ụka anyị nwere ike ụka gedo anyị mma n'obi anyị nwere ike anyị nọta anyị abịara gị n'ụka gị ahụ ọwụhụ na anyị nwa memba
nwere ebe anyị si apụta respect ebe ahụ anyị si apụta ọwụ na irespect ihe ị gaghị enwe respect ibe ọzọkwara gị na-akpọ lawyers ahụ nwunye mmadụ di mmadụ ụmụ mmadụ kapawo and ị gaghị edeceive ụmụ anyị because a na-agbago daddy ọwụhụ dị ya daddy ife awụ ụmụ anyị wụ ibe ahụ our children that lawyers ahụ wụ ụmụ anyị kapawo so ọgwụna ka ọha n'ọnụ jenu watch ebe small traditional nwoke dị ji isi kọjasịa big J Park nara bụ ọzọ agwa ya na traditional nwoke dị ka ị na-agbara ọzọ ya ọhụụ oji speed bịakwa again ka ọ wakere traditional nwoke dị mebe o nwetazi onwe ya n'ala ọmaka mere ụnụ niile n'orie na afọ na nkwere ka onye afro tata asụfụkwa ya echi ọchọkọ oge mụ na ọdachi ekwene ilo na-asị na-egwu anọ n'ebe ụlọ na ọfọ na egwu enwere mkpochi onye ji ụnụ mmụọ enu ọ dakatakwa enu ido ya daba enu ahụhụ enu eteghị unyi a na-amahụ wụọ ya aja onye ji ụnụ mmụọ ije ya dakwa ngwọrọ ọibe o ji atụrụ mmadụ ka eji atụrụ onye ahụ ọkwacha na-enye ụnụ anya ụwa apụghụ ya ọ ga-atọ dị ya ọteri anya ụwa afọ ya onye ọbụla na-egwuru gị onunu ọnwụ okwuchi onunu ahụ ọ ga-adakpu n'onunu ahụ ikpochie dị onunu ọibe o ji atụrụ mmadụ ka eji atụrụ onye ahụ onye so na uchu ga-agba ifuru uchu chekwa ichu ya erikwe na-eri ọfọ ka anyị ji eje obodo ọfọ ka anyị ji ya na onye si n'isi gị na-awa aja ya were nke ya were chụọ ogologo ndụ na ahụ isi ike dịrị nwoke dịrị nwaanyị na-ege m ntị tata ụnụ atụ n'ụjọ na ụjọ ụdị ibe ekwensu ji anụsụ ụlọ ọgụ mana ị ga-akata obi ofie ka mmadụ na-ama ụbọchị a mụrụ ya na ụbọchị ọ nwụrụ, you don't know that day. So as long as you have time to hear, live the day you know, but the day unknown, you don't know it. So ekwene ka onye ọwụna tie gị n'ụjọ. Ebuka Obi na-defend something, and because of that ụjọ ka o ji mmụọ na Ebuka Obi n'ime ụjọ na-atụ ya. Ụjọ na-atụ mmụọ ya ka o ji were ma police ma army ma lawyers. Mmụọ ibe abụ otu esi ama mmụọ ụjọ. Onye ọwụna ụjọ na-atụ, mmụọ ọwụna na-atụ ụjọ, mmụọ ọwụna ike adọghọ, onweghị ibe ọ ga-emenwu. So ọ na-act ya act. For by that acting, oti ụjọ n'ime gị. Obido ya nwa manipulation. Yes. So una atụ n'ụjọ. Mụnwa traditional nwoke dị na ayọ unu biko. Ana m ewepụ isi ụjọ niile. Ịnwara ma ụjọ ọkụ mmụọ, ma ụjọ nke a, ma ụjọ nke n'ihi, ma ụjọ nke a. Wele ụjọ ahụ nye m. Wele ụjọ ahụ nye m. Ma jide nke m na-enye gị. Abịara m iwere ụjọ niile ahụ. Kụjasịa ụjọ ahụ. N'olie na ahụ na nkwọ na-eke. Atụzi n'ụjọ na ụjọ na-eme ọbara mgbali elu. Ụjọ na-eme obi ọ na-eme kpum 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 kpum. Ụjọ na-eme heart attack. Ụjọ na-eme cardiac arrest. Ụjọ na-eme high blood pressure. Ị na ha na-atụ ụjọ rise your temperature. Nwanne dị kule. O mebe ịkpọ na phone. Don't fear anybody. Ekwukwene maka enigwe ma ọwa ọkụ mmụọ. Some people ejigo because of ụjọ enigwe na ọkụ mmụọ kpa nwụọ n'elu ụwa na. Some people ejigo maka ụjọ enigwe na ọkụ mmụọ njọ ekweghị ele abịa. Some people ejigo maka ụjọ enigwe na ọkụ mmụọ mee ebe ekwesịghị ime. Mana mụ nwa traditional oke dibịa ka m wekọrọ ụjọ niile ahụ. Ebe nji ya na buru ibu udude nka kingdom. Ọ ga ana m apaki dị ụjọ dị ya. Na-ewepụ isi ụnụ ụjọ na ahụ. Ụjọ na-atụ ahụ ya ovuru ụzọ. Ọ isi kara aka na-evu ogiri, isi aka ha aka anaghị evu ogiri. Maka isi aka ha aka vu ogiri ya gbajie ya ọnụ. Ebuka Obi before Jesus or before Abraham ndị onye was born. Ị gaghị anụnye ọgụ a. Ị nweghị ike ịnụnye ọgụ a. Kama ije to God who made me ị gaghị anụnye ọgụ a. Makara ndị lawyer go.
weje ha nụ nye diogo Fabiano Westa ebe anyị na-etiwe ebe anyị nwere lawyer Ebuka Obi anyị nwere lawyers nwee lot of things unu enwe ọ bụrụ na unu nwere ya ibe anyị nwere to God unu gara ị ga-blọk ụzọ niile ọmụ ka a na-akpọtara m nkweri ikwehe na oriere ije emecha kwete na ahụ ikwetehe na eke ije emecha kwete na nkwọ Ebuka Obi imetekwa ọfụma eme agwa gị na imetere ọfụma sọnsọ ebe ị gbara ụmụ Zion gị gwaba na onye ejekwe na-achọ okwu outside na ụkwa abaje chọcha okwu outside ha bịakwuo na ha nwere legal teams sọnsọ ebe ahụ ka imetegodoro ya ikwuru ihe mana o tekiziri gị long before ikwuo ibe m gwara gị kwuo ife ahụ ibe m gwara gị before go kpọọ this your legal kpọọ your members gwaba na ha achọzi n'okwu ga-eju mana imechara kwuo ya ọlụchibe anyị ọlụchi my queer nne ịbụrụ ọnụ ma epere m mpe na mana ịbụrụ mmụọ nọ n'ime to God ịbụrụ voice ya onye nwe voice ya voice ya akwụkwọ my voice ihe ahụ mmụọ nwere mmụọ nwe voice ya to God who made me and you ọ voice ya humble Ebuka Obi ọgwa Ebuka Obi ekwugo ọgwago ndị members ya sọfọ ejezikwa na-achọ okwu and iwọchi ya kịta my page Queen Nwude anọ here ndị a na-emeza ya ihe ha anọ here so freedom is not given, it was taken. The kingdom of God suffered the violent, and the violent nwoke they take it by force. So, I'm a motensi aton even I'm a motensi aton even abahuru, but I'm in a couple of seconds and minutes. And I'm motensi aton yeah within minutes and the seconds. I'm gonna make a big persecute to one Dakota. I'm gonna remember half forgotten the case. What about the lawyer? And then with a magical voice, Oja, magical name. Happy even on him, that voice, yeah, no idea. I'm a motesia planted the voice. Nemo Bingwani. When you have the traditional good, yoga tonga, defend the traditional good. So, it's a government court, though, but remember, whatever the judge lawyer, the woman judge and the woman lawyers. I draw my judge, trouble to see their question. To see never answer. Gabakwana Jova, Bakwana de Ivema. My answer now wells on abo. Ufukana Bodowanya, but Ufukana Sangwani, Ivocholo. So, can have now what they be a passugo you were. Talk on me here, what the answer? What the answer and can't possibly you were not way back nature. Oh my word. I better go me a lot of women, my lawyers, and my police, and my even. But no, I will military force or lawyers, him. Oh, ya can a man up on them money in the police in danger, one. Eh? And I'm a police, and you will man police. But I just my bologia, and when me came get the vase, come boy, go to me the arrest or was it. If I would just my personal, when I win, you wine go. Even one name wine, one name wine, one abomin namoji. Oh, what police? Any him, may anybody arrest. Most of whom has most of my relatives, friends, Hamachara, lawyer, my police, or when I chop up, or when I would talk, when I get to Nagas, me back. You demand there your lawyers, your friends, and the relatives who police, my lawyers, my man do to you. Because in her look at the Igwe Suovia can was the Igwe Suovia more halo. Or Major General call Name before Igwe by. And there no ya one
adị nwa ya nwoke kaja na American forces so o nwere ihe o ji awụ ịnọgete gba nkịtị ka ụmụ chakakpons tụfụtagodo ọkpa egwu ịnọgete be anyị si na-eme traditional nwoke dị arrest ụjọ anaghị atụ onye ahụ ọ gaa viral na social media the first day the second day evubasi ebe ndị ụmụ nwanne be the third day efuzie the reaction of ebe niile ahụ ọ gara ndị ji akpọ mmadụ ndị akpọrọ ha akpọ onye ndị akpọrọ ha akpọ onye at the end of it gị nwee gbaba ọsọ na the case Ebuka Obi respect the people's ways of life amụkwa m ihe iji amụkwa m ihe nji na-agwago ije na Nigerian police ije ama ndị Ekwulọbịa na one police mana ndị na nka na one police mara ndị agụrụ ndị olu mba na-agụ ata na ọcha na onye na-alụ polisi ma amị ma saa na ụnụ ma lawyers some of them nọkwa na omenala na ọdịnala chiamụha na ifite na nkaba anyị chiamụha na ndị ifite na nkaba anyị ụkwa lọya ka ọ wuo ọkwa ezigbote onye omenala amụkwa m ibe nji na-agwa gị ihe a imekwa na-eche na enwere ibe tara bụ na gụmọwụ mandate gị je eme all this mandate egosigo na ivi ebe enyefe ego ba akọwa notu irrespect people's ways of life ije eje na court ga kọwa ibe ahụ ị na-eme di ya and all this arrange miracles go ọwụ na this your tribunals or this your lawyers or this your mandate ọwụrụ na fa anye go ndụmọdụ ya wụrụ na fa awụọ go fa enye gị caution na nyebe ego ha ga na-anara gị ego mana emeghe eni ị gaghị agbatanwu nza so ọ gwụra na ka ọ ha n'ọnụ n'enu ma isolate board ọrụ na-abụ ya maka ndị chọrọ ego agba eche dị Igbo ndị chọrọ ego agba egbe dị okwe na afọ Igbo alphabet A B C D E F G B H G H I E J K W D Chineke ibe awụ Igbo alphabet kwe na agụta le mwe enu ne nke ọzọ nwe ịṅụ mmanya nke ọzọ nwe nke ọzọ nye nke ọzọ o nke ọzọ ọ nke ọzọ pe paladetem nke ọzọ re arụwore nke ọzọ efugo na esi wose nke ọzọ woshe efugo na isi agodetem ibe awụ Igbo alphabet egota nwuo ya Igbo ya traditional nwoke ebugo na this is Igbo alphabet for you to send your picture send the gị ka ị were edobe be gị na-agụ kachara gị a lot of things ya Igbo alphabet we are going there choge na abebe m na-abịa mụ Igbo be m Ebuka Obi ọwụghị iwu dati na onye ọbụla chọrọ ime omenala ga na-asụ Igbo ma ọ nọta n'ala Igbo mebe ihe ahụ politik ọ bụrụ otu ahụ mara na ịchọ ịka ụka is not origin of Igbo ụka si from Rome ọ bụrụ na ịchọ ịka ụka mara na ị ga na-agba flight na-eje na Rome agbasa ụka ga nọta n'ala Igbo and you need ihe na-asụ English wee colonial word if you go na English wo asụsụ alụrụ from Germany lụrụ English so ikwesịghị na-asụ all those things ikwesịrị na-asụ Christian language Christianity onwekwere language gị na-asụ ya no nonsense mentalities any day ị ga-eteta ụla enweghị any nonsense ị ga-ekwu about ndị nna nna gị that day ka ị ga-ama na ụvụrụ gị alụba gị ọrụ mana as of now ọkụ ahụ ị nọ na-agba gị and ọ ga na-agba gị polisi agaghị help gị lawyer agaghị help gị
amị iji agaghị help gị nwanne ịnọ n'ọkụ andị ọkụ ahụ na-agba gị ọ na-apụta gị n'ahụ onye gbuo ọsọ nne ya onye kpọọ polisi nne ya onye kpọrọ ya nne ya onye kpọọ onye enyemaka nne ya vute Holy Ghost fire gị ahụ ka nno Holy Ghost otego nnowere Holy Ghost fire ka nno dete na ọsịsọ wete the Holy Ghost fire Ebuka Obi na-ene anya mee asụwala oyi ana m asụ one nsi eno akpụ one aka nsi eno Holy Ghost fire awụ m onye akụrụ anyị na-akpọ ụzụ chere ka ngosi gị ya Chinekele ịmụ anyị ji aka agụrụ ọkụ anyị nwa ji aka egwere nsireti ọmụnwa onye ibe Ebuka Obi na-eme character assassination ije kịta afọ na obido otego nkụzibere agba echi dị ọmụnwa onye izu wepụtara agba echi dị na social media echi kịta ide na-anya ọbụrụ ya Ebuka Obi enweghị content ibe ọ na-ezukọrọ most of things m mere ka ọ na-ezukọrọ onweghị any content Ebuka Obi wee content creator Nollywood actor owere aba Jizọs na-eme ibe niile ọ na-eme ịmasị onye kpọọ Ebuka Obi o jee ebe na share ya na my videos ndị omenala na share the video and share ya my video wụrụ na onwe onye kpọrọ gị polisi mee ka mmara ka mkpụrụ kwuo onye ahụ kpụrụ the police ka mkpụrụ onye ahụ kpụrụ polisi na ya enweghị ike ịnọ ka anyị na-eme anyị nwewa ancestral believers mmadụ ejesịgo na ọ wee Christian na act nonsense about you ọsị ga-ekwu n'okwu mbara nọ onye a na-egbu ji azọrọ onwe ya adịka ngwakwa na anyị nwere follow anyị nwere supporters ndị na-asọpọtụ omenala na ọdịnala Igbo buru ibu and Ebuka Obi enweghị ike defend ibe niile ọ na-eme kama ọsịgo na ọ nakwa eme omenala ahụ ọ dịsị ụmụ anụ ọbịa enweghị ike ifocus somewhere they can't focus eme here ekwuo nke ekwuo here ekwuo nke enweghị ike ikwu ofu ọnụ enweghị ike ikwu ofu ebe na-agbagharị ka mkpụrụ amụ na-eyi anyị ji aka agụrụ ọgụ Ebuka Obi wee na-afụ dị ọkụ nwanne adụ na ụmụazị ọkụ a na-acha m so onweghị ọdị Holy Ghost fire m enweghị ike ịsụwalụ Ebuka Obi anyị nwa na-asụwalụ Holy Ghost fire ka asụọ dezie dreki were ezigbo afa gị fụta ka ntie gị ka ị na-anụ ya ka ntie gị ka etiri igwe were ezigbo afa gị fụta pụta ama na ndụrụ ya legal teams na wọchị ị na-aza dezie drekish gbakọ ya drekish dozie deti jee jos type what drake na Germany translate ya in English ị mara abụ ị na-aza dozie deti drake man Drakish man ị na-aza dozie deti duzuo ka ntie nke tiri igwe anyị na-eti ma ọ chara acha ma ọ chaghị acha kwụọ gụgwụ ọsịsọ na udude na-akwa nka ndị onweghị ọ dịka Holy Ghost fire anyị na-anaghị eri Ebuka Obi ifụrụ Holy Ghost fire anọ na this Holy Ghost fire many years so achọrọ m iri salafik Holy Ghost fire and Zion Holy Ghost fire mbalị niile ishọt ife iji eme na ị ga-abịa ikwuyo ndị omenala biko jee gwa ndị ya legal teams na ị ga-ayọ anyị biko mbalị niile ịkparịrị ndị na-eme ezigbote omenala and ị ga-ayọ anyị biko especially mụ nwa traditional nwoke kpọọ m afa na this time achọrọ nke ịkpọọ m afa inweghị problem kpọọ m afa kwuo traditional nwoke adụm sorry na mkparị anyị kparịrị gị in one way or the other kwuo ya otu ahụ ka ji na-edenyere anwụ kwuo ya otu ahụ kpọọ m afa ịkpọọ m afa ga-esi m sorry
Nedo sorry ni if email ka mo aga withdraw your case from many places. Imana na-eme ibu na aga ha watch ya the day no here commit your case na mmụọ amaghị na ọ offer ya and the video cannot hear. Ige ayom biko can withdraw ya the case. May within 7 days. I want 7 days gama no the apology from you. Amara na so that if I nwe ihe ngeme na mme from now till 7 days, any drink your apology can make you withdraw kwa that case. May nketa nkechi. Omaka melonu.